cha o bia nere bana body bana mouth wecha owo gwa maka no to tala no bia ko bia na enwe di bi ba ma ina gbodo mu nti kan kwan di ba ogori na nwa anyi gbo di ya owula ajadue woke mu ti ju go mu nya muta no no nu no kwezioku Ogun chelecheri ige m ntị nkọwara nga akụkọ ejegbo m wọrị na-eri ego oyiri ka na nwunye anya njere bata pọtụ nwoke m pọtụ na-eri ego oyiri ka na nwunye anya nwaobi onye m na-ejere m bata aka aba were awarawa wee ru nwunye ọmụmanwụ anya ogwu cherikwe njere bata izọgụ na ibe meghe onye izọgụ na ibe meghe onye wee kọọ mmanwụ nzi ogwu cherikwe abataruo m ọnịcha dom ụmụazị ọnịcha wee piki pọketi mmanwụ nye ọmụmanwụ anya Obi onye mụ ogwu chelecheri obi onye mụ na agụrụba anyị mbatarue ada mme mmanwụ ndọgide anya nchọba were ebe ndewere awụrigidi nwoke nje gota awụrigidi ịbụkwara na omenala ndị na-adịrị ndị onye nwa bi uwe obochi kerie obi onye ma obodo mụta ezigbo nwa asị na ọ dị ka anyị na-abịa amụ aka n'oghori asị na oyiri ndị ikwu nne asị na oyiri obodo nne mụrụ ya ajọ nwa ya adịrị ndị ya na nna ya na ọkwa eziokwu nwa dị mma ya adịrị obodo anyị obi enye m n'ihi adịrị agụrụ niile n'otu oge o mere ọkwa anyị ọnụ ogwu chelecheri nne anya dibịa bụrụ ọnụ cherika na ọgba nje ịma ihe nji azara okwu anyị ọnụ mekwucha ata ata ekwucha nye echi nnekwu ọzọ ọzọ na-abata m ọnụ nye ka ndị ụwa ji akpọ m onye amụma Anyị bụ nkịta akụ ebe na-atọ dị na nọ na-abụ eke kparụ nkịta akụ nọ na-agụrụ ndị ziri m mmanwụ onye abụ onye nwoke o tiri ji nwayọọ were ọsịsọ wee gbuje ji osekpụrụ a na-achọ ọdụ ụdụ ji anakwa ndị niile gbarị ma ọma agbarị nwunye di m agwa jekwa n'ogwurugwu atarụ mana agwa bụ na na-agba ọma agharịbara ogwurugwu maka ozi dị njọ o nwere ibe njiri ikwu onye bụ okwu ego iwe kpọrọ mmanwụ ihu nwekwa mgbe ego ibe ya eji na ide tata awaba nnaba na ezienu mmanwụ etugo dọla atụ n'ọla nwere ego ya wee tụọ ntata awaba nnaba nne mụrụ nwa na-achọ nwa mana obi onye m maka ịga mkpọrọ obi onye m ọ bụ ego na mmanwụ obi onye m ọ bụrụkwa na ya akwụ akwụ anya akwụ akwụ ka mmadụ bala obi onye m bala obi onye m mgbere naanị ka m wee kwe ya bụ mkpọ na obi wee kwe bala obi onye m nwoke gbara akpọbi isi ka o ji egwu bala obi onye m otu gbogbo n'iji ikpe m nye bụ nkwa gadolu ka anyị tọserie gaderi na anyị tọserie nwa dị ike gị na anya ebe ọnwụ na-ekwekọrọ akwa na-acha ya akụrụ na gị na-enye o ji eme achọwa ebe ya bụ esa na-ejebe n'ofe osisi mgbe na ọ bụla akwa ude na afụgo ọhụrụ ndị nwụrụ anwụ ekene ntị ị ga-enu ntị nkọwara gị nta ọdịnihu ochie dịka etu aja ọdịga were nye ese ndị mmụọ ma narịa n'ọnya nakwa n'anya mgbe dị na-ere nwa gị na-enye m anya echebe m igbo zoru nji wee bata na ndị ọgwụ ebe etiri mmụọ mmanwụ elegide mmanwụ anya njụọ na oke ahụ ịnọdụ n'ukwu ose gị nọ n'ukwu aja ọkpọ m okwu anyị ọnụ si m bịago nọ na awacha okeri eme na aja go na chi mgbede ji ogbo n'iwu ọbụrụ ike valentine okwu chelechere onye debudo bụ ojekwudo okwu dị nnọnụ ije dị nnukwu na chi mgbede ejibegokwe na ugbu a na-egwure ike nne anyị na-eme nya bụ ibe tata kene ka anyị ji nwayọ onye ọma ogogogo
bisi weti bi nya mmanwụ odide menagide mpụ na menagide onye ọmụ okoko gbadabọ na mmanụ ndị ezigbo dị nta nọziri ọga ihe ana na ihe anọrụ onye ọmụ okoko rie nye na-esere ogori na-adịghị okwu ọtakọ nke nkụrụ nkwụ ọzọ onye ọmụ okoko ndị ogodo dị na-eke onye ọmụ okoko odogwu nna ya mụrụ m ọkwa bụchara gị n'isi onye eze ka ibu n'ụzọ chi gị nyere gị na ọdịghị n'isi onye ọmụ okoko onye ọmụ okoko atụcha ụzọ ma naba n'ebe n'ebe nwatakịrị ụdị nkụrụ nkwụ ọzọ